wawanye n'ọwa nini n'imi ya mmadụ ebu nsogbu n'elu ụwa mmadụ ebu nsogbu ụwa wawanye bịali niile ndị mmadụ ka na ya n'elu ogo mmadụ ebu nsogbu ụwa wawanye bịali niile uwenu ya mmadụ n'akụzikwa na lọta na-akwụtara enuwo wepụ nọta na-echọta kwụta na-enu nwa mmadụ nwa katarazi abụbụ onye bụ tọtụtọ kwụwatụ n'ụzọ nwanne ma n'ugbo wepụ na si ịchọta kwụta nwago mmadụ nwa katarazi abụbụ n'ụwa ọta na-akwụtara enuwo n'ụwa nwa anyị nọgwa n'imi ejiri aka nwekọta ọnwụwa onye nwụla nwụwa nwụrụgo abada wepụ na-asị iji aka eke ọnwụwa mmadụ aka nwụrụ ọja nwụwa ma ndị nwere ego ma bakọchala ọnwụwa n'ụwa n'aka ji nwa gbamgbara Anambra mmadụ nọgbadịkwa na ugbo alele gbuwo mwo n'ụwa bele anala guleri bana ngabamba sinoba ngwana na banyi yo ewu nabala na namuna ngabale mbale buwe bebanyi yo nakamile dale bulogwe wo bebula pata nugwa ndaluzi nabala go buri na sinoba ngwana miliye bololuwo n'ụwa ndị mgberisi na bana ngababa si n'ụwa nwanọ n'aka mmiri dalebulu n'abana ewuwo n'aka ji ma gwa m Anambra mmadụ na-abazi na mbanwa Orochukwu nwana nwere nuwo nyagwegwu mmiri nwa abadanwụ na chi ya bụgo enyinya bala arụ ewu oko eluwe ụwa bụ ọta na-akwụtara enuwo n'ụwa o nwere onye nna nwe amaka nkọlụ oke ibe anya ozo gideba ma ihe obodo ka anyị mala ọzọ gideba onye mụlọ ọzọ baghalọghị mụlọ ọzọ ozo ndị Igbo nwanne ma ihe ọzọ nwa akwụwa akwụkwọ n'Enugu Vasi ka ọzọ na nwa ba kụti n'ebe siti ọzọ nwa ahụ anata guleri ewuwo nwa dagba tunde dabanye zọba wedula ọzọ ideba mehe wedula ọzọ manaba na Lagos mmadụ ji wedula na Lagos tụrụ ọzọ ideba mehe ọzọ nwa ataba bụbu enuwo n'ụwa nwa mmanụ ọzọ na-akpọ ọta n'elu ọzọ ga-akụzikwa na ọta na-akwụtara ego gidigbamo ọmara mbara nwanne m Olizabụlụ ụwa nwanne m Chukwuemeka nwanyere ọzọ ka n'ụwa ọzọ wanata Aguleri kwụnye ụlọ akị ya eghere obodo ka anyị mara ọzọ onyele mmaba nwa ọzọ bali na Aguleri n'ugwu ndụ ka ọzọ ma lụọ ha telu medebe ndị na-elu na-esilike na Aguleri ọzọ nọ nyetelebe aka yewoye mụwa ọzọ gidinyebam ndị nidibe nwụla nwụ n'ụwa ọzọ nọ nyetelebe aka yewoye mụwa ọzọ gidigbam ina nwa ọzọ babula Aguleri milisi mmadụ gozi n'ihe eke yewoye mụwa ọzọ gidinyebam ina nwa ọzọ golumgbọzi 15 gale Anambra obodo imuwa ọzọ gidigbam ina nwa ụlọ ọzọ na-eme n'ime ọzọ nọkalịgbalị ma obodo ka anyị mara ọzọ nwa gidinyebam ina nwa ọzọ na-adịghị ọmụwo ogo ina nwa ọmala nne na-eme ka nkọlụ gị ya nuwe ogo iyi ya na mụdogbuwo iyo
kalisia inamwa obodo neguti yo na namuwe inamwa iya namu kana bagi yo iya namuwe ogo iya kaleta wo bolonwa bam inamwa iya na koluni bamo abele mamaleko iya indigo mawo no wa inamwa mani na gbani gibe madomo keke okeko ye mu wanemu mmi atam iya na mu waguta na gwa wanemu na waja Lagos wo police bulu wa wenyeli yakam inamuwa iyi wa bulo to malu no na Lagos gogo meli ye wo iya na mu kalesi ya bolo ngo bem inamuwa iyi delile enugu gunya unenuwo ogo iya na mu keke na mu inamuwa ibe na gwa ni bi mali libi beluwa ogo iya na mu ndoguwo onwa bele inamuwa ozo na biyomuwo neba inamuwa ozo na kawa negem inamuwa alo maruka wejika azabase maruka inamuwa maruka wejika kana gwage maruka wanama ako kalesia odogu tanjoya ako kalesia maruka inamuwa maruka gutalina bigbo na Lagos wo dusanwale wayo tuwa kalake inamuwa tuma bebe manale maruka goma bate gomwo akunwo kejuwo inamuwa maruka wenyi jani yoto natagule yo dusama bunu denuwo ogo inamuwa maruka lulu na Lagos gunya unenuwa maruka wanemo inamuwa maruka bi enu na tulugi ibu maruka wanemo maruka mabali gokonu wao ikilizane maruka wanyawa ifu manemuwa nunya maruka na demo maruka zimuke na mamiya ego kwa wanemuwa obodo na tiya bogo maruka zimuke na sino brode wodogu wana malemiya abadan tiya bogo inamuwa maruka zimuke ni igune dikawa niya maruka ni digomo inamuwa oweli ibenda gaba nde baguleri ogo miliya sowego ogo inamuwa dagwaluta dikawango dagwaluta ogo aluta odogunwo aluta inamuwa aluta na momuwo aluta inamuwa dagwaluta gutale na gwanenugo tasi fesi kona bon aluta inamuwa dagwaluta webi ni yoto na Lagos wa aluta odogunwo aluta inamuwa banaluta dimelo na Lagos ni ime port wa devu kona luzi oluwo aluta inamuwa aluta bi na ta London ibuzi aluta onwere bi na to aluta inamuwa muna aluta muna de nobo mweko no Lagos aluta kaleseyam aluta inamuwa aluta bele ni maguleri kunya uneduwo aluta odogun aluta inamuwa aluta jale na Lagos kunya uneduwo aluta ogini yo inamuwa uba amala sonjoya amalambo ebuwo agubo dansaka amalambo ebuwa agubo dansaka amalambo ebuwa aguna biyomuwo amalambo inamuwa obodo na gwana buwo ndo inamuwa aluta zimuka na meko nyagwa sibulu manu manema nyagwa ni diyomo inamuwa wani ibu no dogwa aluta ibu sibulu manu ameka wonya nyagwa gilimi bamu inamuwa ameka butalina biko na Lagos wa na portu kola luwo sepolo ameka mili ni yo oho
egwuwe ameke sepụlụ ma n'odogwu ịnanwa ameke egbe batawa n'ọsọrọ egwuwe n'ụwa na-atụmọ elu na-atụlụ ụmụwa ameke neme mgbo asọdọ mmiri ya zọrọgo ịnanwa ameke nwe onye ekwe iso na mmanwụ ịnanwa mgbanụwa bụ nsọ na-agbagọ gịnị ike na-agbalị ya ọ bụ nsọ ndibe ịnanwa mgbanụ na-abịa ọmụwo ọ bụ nsọ ịnanwa nwanne onye na-agba kepụchọma eze mee leka onwu bịali udu n'aka na guleri nnenwa n'aka pụtara m mbọsị banye ụjọgwa na-abịa nwanne m ọ bụ zakariba na-agbalị m agwa ịnanwa mgbanụ na-agba agwa na nwanne ya aka ekpuchi ome mgbota ebuwe iyo na asaba ịnanwa ọ bụ na azi iji ego agọm mgba na-aka gọta ihe kama na onye kwule eburuka ụwa dogbu ịnanwa mgbanụwa bụ sọtali Lagos baba na nwanne m nata gulere lụta one ya ịnanwa gbana ilu oli n'elu obodo gbana lụrụ ụlọ ọbụsọ onye na-echenwu ọganyala m ọbụsọ onye na-echenwu ọganyala m ịnanwa mgbanụ na-atị n'aka na-adị na mma ba na-eme nwanne obele nwachi na-aka nwa ọ bụ nsọ ịnanwa obele nwachi na-aka alụ n'elu banye ya eti n'aka nwanne m ụda abịala ịnanwa odo makolodiliyo ọ bịala ịnanwa ọnụ onye na-echenwu eniya ịnanwa ele ewu koko eluwe alele buwe muwo ụgbọ amara ịnanwa ọzọ bụ odo nwogwuwo gịdịnye gbamo ịnanwa anyele mmaba nnegwu ọzọ gịdị gbamo ego nwanyele mmaba nnegwu ọzọ oho ịnanwa nnegwu ọzọ na-abịa nwanne m ịnanwa mgbanọcha ya bụ ike bụ na onye na-eche nwanne m mgbanọcha ya nwanne m na-adịlị m ịnanwa mgbanọcha ya jere London wee tie eze eke mbọnụ onye na-eche ọmalacha ya mgbanọcha ya bụ eduru ụmụ nwe ike bụ na nnadịlị ọgba gị nụrụ isi eze dere na be gị ịnanwa mgbanọcha ya ka mgba gị ibe akọrọ ịbọ na-adị ọchịagha milimileni agbadam iyo ọchịagha milimileni ụwa mo iyo ọchịagha na-abịa ọmụwo ụwa mo iyo mgbanọcha ya si ka obemibe egwu ma o bịara ọzọ m mgbanọ ọnya na-ete nwanne m nwa ewewiwo ịnanwa ịgba mmadụ mgbanọcha ya ọ bụ na ọ na-epụta ya mgbanọ ọnya na-ete ma o buru ibe ka ubi ya mo ịnanwa aligoro ego obo ịnanwa igbo na amala aligoro ego mọni ịnanwa aligoro mgbe ezunuwo ịnanwa ịmana ịnọba aligoro mgbe ezunuwo ịnọba aligoro na mgbe ezunuwa ịnanwa ọbali mbozi elu na tụlụm na akpọba aligoro nwanne m nwa m alaghị ma m n'ụwa m ịnanwa ịnọbụ aligoro mgbe ezuno ịnọbata nwanne m Malia, tibe, ite, ayala, ewu, ụgbọamala. Egwu ndị nzanọzọ. Bata n'elu na-atụlụ ụmụ gbara aligolu nwanne m. Bata ọsọ n'elu na-atụlụ ụmụ aligolu. Ịnanwa, aligolu jalibe ndị gbara kọrọ nụta asa nwee. Aligolu ego, oho, ịnanwa. Ọ bụ ụgbọelu nwanne oli, mmemme ego, mmemme degwara ego, oho. Mimi dagwara wo ewo ịnanwa abana na buwa muwo ịrịba ịnanwa iyi na kana muwo mmadụ ka ịnanwa mmadụ ka adịgo mụ n'ịgba mụ ịnanwa ele ewu koko eluwe ọbala ịnanwa egbe arọ bịaba n'ụlọ egwu egwu kalabịa egwu ndị nzanọzọ. Kaka bala na-agwa m arọ bịaba n'ụlọ egwu naanị rọdị dịka mmadụ ikere etile egwu ọgwabodo mmadụ ikere eti egwu ọgwa mmadụ ikere etile egwu mụ na m nwa ọgbali mbọdị ndị Lagos wee bido egwu andị raudi naanị na-ede edo n'ime apeti anya aka mere mkpọrọ nlele ewu ndị be tie ma ewu
Ochedo. onye na-ete ndị be tieme nko tieme mmemme ewu ahụ emedala emebe n'ụlọ egwu ahụ emedala nko emedala kwụnweleka n'ọmali ma ọfụma ewu ahụ obele nwa na gbakwụnweleka injinia ahụ onye bite mgbatamọlụ ọzọ Akwụnwelaga. Sagwama dibe na-alụ olu Ọzọ gwa. oze gbawa dibe ntime ewu Ije. oze gbawa dibe mewo mewu ahụ ibe nyere ka oze gwe na-emela na mbara Ekwu ọnụ mba. sagbawa ndụ ma bịa ndị be ọnụ ma oze gwe akalụwa ọkụ na dibịa Eziokwu ọ bụ. ndị be ndere ego banụlegwuo itoro emobio yelu ụwa mezụrọdị m na mobio obeke na-ete n'ọzọ nko gado bala na-agbagwa karibe ọ bụ onye nwụrụ anwa na-ekwurozi ya egwu udo jamawani telemewani m ibe mma onye na-ete m nko abọmebi ime ozogiri ma mgba na-egwe olu gị yo abụ nwa na potulobo abụ nwa emobio abụ nwa emobia nko adem potulobo gwụrụ na abụ nwa ọ bụ na nwoke na-eme na ibe ego m na mobia nko pala ya ka abụleri pali mmanwụ nto pali mmanwụ abụleri ewe egwuwe nwa Ije. igbe madabala na na nkịta Eziokwu ọ bụ. mmiri eboli igwe na poti igwe poti tali mmanwụ mmiri eboli igwe poti igwe poti nwa gbaba ọsọ na ogbolole Nwayọ. Nwayọ. ndale namu ewu ambamemko atani wa mwabia ndị be tika mwabia mbade gwogwo atani mwabia mko wado tika tala atani mwabia omu atani mwanawa sani kama tubako bana atani di mwatubaka sani yobi eze na yobi atani mwatubako mdo mbara atani na tueko olise buru wa nyele ni yako bana atani yenata kulero atani webulego wa natabanyi yo atani luwa kulero lo na kiyamu ezo yimu ezuru zina nuo nuwe gundo atani wa mwa beba nule kunje muda koko tidabo wa leli mona gwemeo ayala Ikede. Ekwu ndị nze na ọzọ. ndali undu ndinedu wa mekolo jadu wa mekolo mko ndi ba mekolo ba nule gwaliza na wo ma yele ewu beto emubio odogu beto ewu beto bebio beto nechilige egwu beto emuba nule egwu imana beto gbogbo ego nikolobia ai tifu beto ogala Odogwu. etika egwebi ndị be egwebi nko igbe lule male tika egwebi biloma gulere egwebi mgbakọlọ ndị gbo dilibio igbo emelulọ nọgwa igbo domago bịabio igbo mmambụrụ bịabio enuma na-ebu ya liko obuo oziaba elili ego mwa oziaba eri nwa m nko Elili ego na mgbe. ọbalanwụ na-akpụ ya nwụ ọbalanwụ na m Ọbalande. na-akpụ ya ngwa m alụsị ego ma ọ na ya Ọbalande. nakụli ya egwu ọbala akpa ya wibe na-akpụ ya ngwa ụdị dịka ọ ga-eba ọbala na-akpụ ya ngwa ọbala akpa ya obe egwu Ọbalande. na-akpụ ya ngwa maka ite gọmọnị tego nwanne m ọbala nwa ya onwe ya Ọbalande. ọzọ nwanne m mgbanaka mụ na ngede m na-akpụ ya ngwa anyị mụwa ọzọ gidigidi akụlụba egwu agbama na-emebi wibe m Ọbalande. agwa ndeli agwa ndeli mko dama ibele ka nnarabo alile gbuo animatigbo mma tole n'udo awu aro bịabịa nkoko atọ iwe baba nụlọ egwu atọ emụba nụlọ egwu Atọ iwaba. ihe na mụ na nwere na-akpa na atọ iwebodogwu iwebo emụba nụlọ egwu O mechara m mbọsị. ubu mmanụ na-ete n'obodo dogwu iwebo emụbio adị ndị
Lagos kẹgbẹ́ ni wọ́n bá lágara dúwọ̀ ẹ̀kọ́ tí ó ní wọ́n kẹ̀kẹ́rì wọ́n bù. Ìwọ́n bá dé Lagos lù nà lọ́bọ̀ Lagos lù nà lọ́gùlẹ̀ rìn mọ́ bò wọ́n mẹ́rẹ́ mọ́ ní mọ́ni wọn tọ́ mi wọ́n bá ń kéé bu ọ̀nà kìkì kó. Èsì òbúbu nù ewé ń kó ìwọ́n bá ti mú bùlẹ́gùn gbàtọ́wọ́ tóní. Àtọ́ni nàmẹ́kẹ́ bí o onye rama bịa bịa atani na mekere rama igbe wọrẹ na-eche igbe na-eche ka ochie eze na ayẹyẹ na wọrị ya bụ igbe wọrẹ wu atani na meke bịa ezi ohi mụ na nna m onye ramụtajo atani eziokwu ndụ onye kwu eziokwu debeli na nwunye kere iwe ọ bụ iwebai nnelu iwu ndo atani eziokwu arụ obu n'ogbu gị ọmọ ike lulu wa ya nwa nọ na maka ndo atani ewu nama ewu nama akpọ mama tọna enu o sabia sabulu na mgbe ezunu ịma ịmụ na mgbe ezunu nwanne m do ayakamwa arụ mmanwụ o pali ayakamwa pali mmanwụ akụle ewu nwa nne m nwunye na megbu omenala ịmana ọzụbago onye nwụla nwere ekwuru okwu ewu nne m nwa ọ bụrụ ọmụ utuligwe mkpọkọlọ na mba Enugu igwe wuluwulu a na-atụrụ ọmụ o nwere uche mbụ ka akpa ya tawa akụle keribe akpatali ahụ obe onye kutelu okulu aka ma adịrị ya ana mamuliuko eze gwụbụ na anụta na muliuko igwe wariuko Enugu steeti kegwu na gam otu ohe m agbaje ebela akara n'Enugu ode njiji n'Enugu tụbala igwe nke kele egwuregwu eze dibịa nleto mko eze dibịa nleto ọ sị m kele na kebuchi ọnwa m izu ohe m bụ aka ịbala ime egwu ọbala ngwa na-akpụ ya mgbe ọbala mgbe na-akpụ ya nwa ọbala nwa m mọbịala na-akpụ ya ngwa anyị mụwe mebi obi takụli ya egwu atọ ya ezu n'ụzọ ọmịa na-akpụ ya ngwa mmadụ ka bụ ezebele takụlu m egwu mmadụ ụgbata atala ụgbata nwanne m ụgbata n'ịkpa egwu ma na-akpụli ya egwu tani nwa mbọ nwate na-akpụ ya ngwa gote bụ ulere ya nakuli ya egwu ibe ya ọzọ gidigidi na-akpụ ya ngwa mmadụ ka akpa ya egwu ma na-akpụ ya ngwa ayaka ndị ya bụ ulere m na-akpụ ya ngwa mgbakere onye na-echeli yo n'owo ya mụ nọ n'ịnọ na sati igbe ego ya mụ bịa ọmaba igbe ego m osi ngere esirọkwa na-ekelele ya egwu ya nọ ndị egwu na-egwu ya na nwanne m wo owi ya nwa na-akpụ ya egwu ya nọ takụli ya ka oji ya go na nsaka na-akpụ ya na nsaka na-egwa ya ka anabago amalacho ndo ụgbọ mmiri ndo. Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Subscribe now and press the bell icon. Never miss an update.